eburu Josef ebubo na-ezighị ezi ma tụkpuo ya n'ụlọ mkpọrọ n'otu aka ahụ. Ma mgbe niile ihe ndị a niile na-eme, o chekwara onwe ya dịka ezi onye nke Chineke. Nsogbu ya niile na-ewepụta ọtụtụ ụkpụrụ nke ndị okpukpere Kraịst kwesịrị ịdị na-eso taa. Igbo ndị ọma na-ege anyị ntị ugbu a, n'ebe ntụgharị gị nke ụbọchị taa, onye ozi Chineke Dr. David Jeremiah na-ewetara anyị nkụzi ihe nke isiokwu ya bụ uru dị iche iche nke ahụhụ. Ugbu a, ana m arịọ gị na-agbago ume ka ige ntị dịka ị na-eme nke a, ka Onyenwe anyị nọnyere gị n'aha Jizọs. Amen. Ezi ndị m hụrụ n'anya, n'ụbọchị taa, n'usoro ọmụmụ ihe Chineke nwere ezi ebumnobi banyere ya, anyị ga-eleba anya n'isiokwu bụ nke akpọrọ uru dị iche iche nke ahụhụ. Uru dị iche iche nke ahụhụ. Ọ bụ site n'akwụkwọ Jenesis isi 40 malite n'ahịrị nke 1 ruo na nke 23 ka anyị ga-ewere ihe ọmụmụ a. Ọ bụrụ na ị na-edata ihe dịka anyị na-amụ ihe ọmụmụ a, ị pụrụ iwere usoro nhazi nke isiokwu a. Na nke mbụ na mbụ, nsogbu na-eweta ohere ndị dị ukwuu karịa. Nke abụọ, nsogbu na-ewuli ntozu oke n'ime mmụọ. Nke atọ, nsogbu na-anwapụta ịdị ọcha n'obi. Nke anọ, nsogbu na-alụpụta ndabere. Na nke ise akwa, anyị ga-ahụ na nsogbu na-akwado obi anyị maka ije ozi. Ọ bụrụ na akwụkwọ nsọ gị dị nso, ọ ga-amasị m ugbu a ka imeghe ya n'akwụkwọ Jenesis isi 40. Anyị ga-agụ malite n'ahịrị nke 1. Ọ na-asụ otu a: o ruo mgbe ihe ndị a gasịrị, na obu ihe ọṅụṅụ nke eze Ijipt na osi ite ya mehiere megide onye nwe ha bụ eze Ijipt. Fero wee iwe megide mmadụ abụọ ahụ na-ejere ya ozi, megide onye isi ndị obu ihe ọṅụṅụ, megidekwa onye isi ndị osi ite. O wee tinye ha n'ebe a na-edebe ndị mkpọrọ n'ụlọ onye isi ndị ogbo n'ime ụlọ mkpọrọ, bụ ebe Josef nọ na-agbụ. Onye isi ndị ogbo wee mee ka Josef na-elekọta ha anya. O wee jere ha ozi. Ha nọ ụbọchị ụfọdụ n'ebe a na-edebe ndị mkpọrọ. Ha wee rọọ nrọ ha abụọ, onye ọbụla ọrọ nrọ ya n'otu abalị ahụ. Onye ọbụla dịka akụkọ isi nrọ ya si dị, bụ ogbu ihe ọṅụṅụ na osi ite Ijipt nwere, ndị nọ na-agbụ n'ụlọ mkpọrọ. Josef wee bịakwute ha n'ụtụtụ, hụ ha ma lee, iru na-agbarụ ha. O wee jụọ ndị ahụ na-ejere Fero ozi, ndị nọnyere ya n'ebe a na-edebe ndị mkpọrọ n'ụlọ onye nwe ha, sị, gịnị mere iru unu ji dị njọ taa? Ha sị ya, nrọ ka anyị rọwụrụ, ọ dịghịkwa onye na-akụ isi ya. Josef wee sị ha, ọ bụghị Chineke nwe akụkọ isi nrọ niile? Biko kọrọnụ m. Onye isi ndị obu ihe ọṅụṅụ ahụ wee kọrọ Josef nrọ ya, sị ya, na nrọ m lee, osisi vaịn dị n'iru m, alaka 3 dịkwa n'osisi vaịn ahụ. Vaịn ahụ wee dịka ọ na-amị ifuru, okooko ya niile gbọwara, ụyọkọ ya niile mmiri mkpụrụ vaịn chara acha. Iko Fero dịkwa n'aka m. M were mkpụrụ vaịn ahụ pinye ha n'iko Fero, nye iko ahụ n'aka Fero. Josef wee sị ya, nke a bụ akụkọ isi ya. Alaka 3 ahụ, ụbọchị 3 ka ha bụ. Ọ fọdụrụ ụbọchị 3, Fero ga-eweli isi gị, mee ka ị lata n'ọnọdụ gị. Ị ga-enyekwa iko Fero n'aka ya dịka ị na-eme na mbụ, mgbe ị bụrụ obu ihe ọṅụṅụ ya. Ma otu ọ dị, cheta m n'onwe gị mgbe ọ ga-adịrị gị mma. Mekwara m ebere, biko chetakwa m n'iru Fero, mee ka m si n'ụlọ a pụọ, n'ihi na ezupụrụ m n'ala ndị Hibru n'ezie. Ọzọkwa n'ebe a, emeghị m ihe ọbụla ka ha wee tinye m n'olulu a. Onye isi ndị osi ite wee hụ na akụkọ isi nrọ a dị mma. O wee sị Josef, mụ onwe m dịkwa na nrọ m, ma lee, nkata 3 nke achịcha ọcha dị n'isi m. Ụfọdụ n'ime ihe oriri niile nke Fero nke osi ite na-esi dịkwa na nkata nke kachasị elu. Anụ ofe na-erikwa ha site na nkata ahụ n'elu isi m. Josef wee zaa sị, nke a bụ akụkọ isi ya. Nkata 3 ahụ, ụbọchị 3 ka ha bụ. Ọ fọdụrụ ụbọchị 3, Fero ga-eweli isi gị, wepụ ya n'arụ gị, kwụba gị n'elu osisi. Anụ ofe ga-erikwa anụ arụ gị site n'arụ gị. O rue n'ụbọchị nke 3, nke bụ ụbọchị ncheta ọmụmụ Fero, na o mere oke oriri nye ndị ori ya niile. O welie isi onye isi ndị obu ihe ọṅụṅụ na isi onye isi ndị osi ite n'etiti ndị ori ya. O mee ka onye isi ndị obu ihe ọṅụṅụ lata n'ọnọdụ obu ihe ọṅụṅụ ya. O wee nye iko n'aka Fero, ma ọ kụbara onye isi ndị osi ite dịka Josef kọrọ isi nrọ nye ha. Ma onye isi ndị obu ihe ọṅụṅụ echetaghị Josef, kama o chezọrọ ya. N'abalị 27 nke ọnwa 11 n'afọ 1965, Howard E. Rutledge dabara
n'aka ndị agha North Vietnam mgbe ụgbọelu ji ebu agha tiwara dịka mere ọkụ n'elu. Akụkọ nke ndọta n'agha a dọrọ ya n'afọ 7 nke soro ya na ahụhụ ọ tara dịka e mere ka ọ pụta ihe ọtụtụ afọ ndị gara aga n'akwụkwọ nke rere n'ahịa bụ nke ọ kpọrọ n'iru ndị iro m. N'abalị mbụ n'ọnwa 12 n'afọ nke ejidere ya, mgbe ụbọchị ole na ole gasịrị, etinyere Rutledge n'ụlọ mkpọrọ nke abụọ nke ha kpọrọ Heartbreak Hotel. Ọ bụ aha otu ụlọ mkpọrọ nke nọ na Hanoi. Ọ kọwara n'asụsụ pụtara ihe ụdị ihe mgbe ọ gabigara n'ụlọ mkpọrọ ahụ. O dere sị, mgbe ụzọ mechiri, mkpịsị igodo tụgharịkwara n'igwe ahụ ejiri gbachie ya. Echiche nke onye tọgbọrọ naanị onwe ya jupụtara n'ime m. Echiche nke onye agharịpụrụ agharịpụ. Edinara m n'ala ọkpọọ n'ime ụlọ mkpọrọ ahụ. Isi mkposi nke ndị mmadụ nyụsara juru m imi. Oke ndị ogogharịkwa ka nwamba nta na-awagharịkwa n'azụ m. Mgbede n'ala nakwa elu ụlọ ahụ jupụtara n'unyi. Ejiri igwe kpuchie otu windo nta nke dị n'elu ụzọ ya. Oyi na agụrụ menyụrụ m anya. Ihe mgbu jupụtara m n'ọkpụkpụ nakwa n'akwara. Ọ dị ike ịkọwa ka mmadụ nọ na mkpọrọ naanị ya pụrụ iji mịa ya akwara, meekwa ka ọ bụrụ onye meriri emeri. Mgbe na-adịghị anya, ike iguzo ọtọ maọbụ ịnọdụ ala, ihi ụra maọbụ iteta site n'ụra na akwụkwọ gị. O nweghị akwụkwọ, mkpịsị eji ede ihe maọbụ akwụkwọ mgbasa ozi nke dị n'ime ebe ahụ. Ọtụtụ ọnwa maọbụ afọ pụrụ ịgasị tutu ịhụ anyanwụ maọbụ ọnwa. Akwụkwọ ọhịa maọbụkwa n'okooko osisi a na-akpọchi gị naanị gị n'ime ụlọ nta ahụ nke jupụtara n'unyi nakwa n'isi ndị na-ere ure. Agụrụ m ka ahụ jụọkwa ajụjụ dịka ọtụtụ n'ime anyị ga-ajụ. Gịnị mere Chineke ga-eji kwenye ka ihe dị otu a mee otu n'ime ụmụ ya? Gịnị mere Chineke ga-eji weta ihe dị otu a na ndụ Howard Rutledge maọbụ na ndụ onye ọbụla ọzọ onye a maara na ọ bụ onye hụrụ Chineke n'anya? Ọnọdụ dị iche iche, nsogbu nke ụlọ mkpọrọ bụ ndị ga-eweta ihe mgbu nye onye ahụ, mekwa ka ha bịaruo n'egwu nke ọdịmma nke ndụ ha nakwa n'ihe ize ndụ. Howard Rutledge mụtara nke a tupu afọ 1972 mgbe a tọhapụrụ ya. Enwekwara oge ụfọdụ mgbe a na-enwe uru site n'ihe ike. Ọ ga-aghọta na ebumnobi dị na nke a na ndụ ya bụrụ nye otito nakwa ọdịmma ya. Afọ 11 agasiwo site na mgbe ụmụnne Joseph rere ya jee n'Ijipt. Ọ bụrụ na ị chọrọ ịgbakọ afọ ole ọ nọ, ị ga-elezi anya n'oge niile ndị gasiworonụ n'akwụkwọ nke a. N'isi 37 a gwara anyị na ọ gbara afọ 17. N'ahịrị nke 46 nke isi nke 41 a gwara anyị na mgbe ọ rigoro ịbụ onye ọchịchị na mba Ijipt, ọ gbara afọ 30. N'ebe a nke anyị gụrụ taa, anyị chọpụtara na ihe ndị mere n'isi akwụkwọ nsọ ebe a mere n'afọ 2 tupu ọ bụrụ onye isi ọchịchị na-eso eze. Eleghị anya Joseph nọ n'afọ 27 ma ọ bụ 28. Dịka ị maara, n'agbanyeghị ikwesị ntụkwasị obi ya nye Pọtifa nakwa nye Chineke, nwunye Pọtifa ghara ụgha megide Joseph, bụkwa ya ebubo ụgha. Etinyekwara ya n'ụlọ mkpọrọ eze nke dị n'ụlọ Pọtifa, ebe a na-etinye ndị ozi eze ndị mejọrọ ihe. Mkpụrụ okwu nke ahịrị 4 ndị mbụ n'isi 40 na-agwa anyị na ọ bụghị mkpọrọ ndị nke efu. Ọ bụghị mkpọrọ ndị efu. Enwere okwu abụọ ndị ejiri depụta mkpọrọ ebe a. Edere otu n'ime ha n'isi 39 n'ahịrị nke 20. Okwu a bụ Heselha na Hibru. Ihe ọ pụtara bụ ụlọ gbara gburugburu. Anyị na-eche na ọ na-ekwu maka ụlọ mkpọrọ gbara gburugburu maọbụ ụlọ mkpọrọ nke mgbidi ya gbara gburugburu. Okwu nke ọzọ ka edere n'isi nke 40. Ọ bụkwa okwu a nke na-akọwa olulu maọbụ oge ụfọdụ a na-akọwa ya dịka ụlọ mkpọrọ nke dị n'ime ala. Mana ihe niile anyị maara banyere ebe nke etinyere Joseph bụ nke a. Ọ bụrụ ụlọ mkpọrọ nke e gwuru n'ime ala, nke gbara gburugburu, ebe a nara etinye ndị mkpọrọ na obi eze, ewepụ ndị omekome. Ugbu a, akwụkwọ nsọ sịrị na mgbe na-adịghị anya etinyesiri Joseph n'ụlọ mkpọrọ, e nwere ndị mkpọrọ abụọ ọzọ ndị etinyere n'ebe ahụ. Eze Ijipt were iwe megide obu ihe ọṅụṅụ ya nakwa osi ite ya, wee tinye ha n'ụlọ mkpọrọ. Agwaghị anyị ihe ha mere, kama ihe anyị maara bụ na ọrụ onye obu ihe ọṅụṅụ nke eze bụ idetu nri niile na ihe ọṅụṅụ niile ndị e butere eze ọnụ, nke ga-eme na ọ bụrụ na e nwere ihe na-egbu egbu n'ime nri ahụ,
ya onwe ya ga-anwụ ebe eze ga-adị ndụ. Echeghị m na ha na-arịọ ka enye ha ọrụ dị otu a. Ọ ga-abụ ọrụ amanyere ha amanye ịlụ. Onye osi ite eze bụ ya na-esi nri niile nke eze na-eri. Ya mere anyị ga-eche na ebe ọ bụ na etinyere ha abụọ n'ụlọ mkpọrọ, eleghị anya ha nyere eze nri na-adịghị mma. Ugbu a ha nọ n'ụlọ mkpọrọ. Akwụkwọ nsọ gwakwara anyị na mgbe na-adịghị anya ha banyere n'ụlọ mkpọrọ, Josef hụtara iru ha n'otu isi ụtụtụ, mana na obi adịghị ha mma. O wee jụọ ha, gịnị mere iru unu jiri gbarụọ agbarụọ? Gịnị mere iru unu ji jọọ njọ? Ha abụọ wee sị ya, n'abalị gara aga anyị nwere nrọ dị ike. Anyị makwara na o nwere ihe dị omimi nke ọ pụtara, kama anyị apụghị ịkọwa ihe ọ pụtara. Josef wee jụọ ha sị, ọ bụghị nye Chineke ka nkọwa nke nrọ niile dịrị? Unu kọrọ m nrọ ahụ, aga m agwakwa unu ihe ha pụtara site n'enyemaka Chineke. Ugbu a, nrọ nke onye obu ihe ọṅụṅụ nke eze nke edere n'isi nke 40 ahịrị nke 9 ruo na nke 17. Na nrọ ya, ọ hụrụ alaka osisi 3 nke mara mma, nke nwekwara mkpụrụ mmanya vaịn na ya. Ọ na-aghọrọkwa mkpụrụ vaịn ndị a, na-apịnyekwa mmanya vaịn ha n'iko Fero, wee bunyekwa Fero mmanya ahụ ka ọ ṅụọ. Josef kọwara nrọ ahụ ka ọ bụrụ na n'ime ụbọchị 3 nke bụ alaka osisi 3 ahụ nke ọ hụrụ na nrọ ya, a ga-eweghachi ya n'ọnọdụ ya, nke bụ ọnọdụ onye obu ihe ọṅụṅụ nke eze, iburu eze iko. Mgbe ọ nụsịrị nkọwa nke nrọ nke onye obu ihe ọṅụṅụ ahụ, osi ite eze etufughị oge maka ịkọrọ Josef nrọ nke ya. Ọ ga-asịkwa nke a ga-abụkwa ihe mara mma, mana eziokwu ọ bụrụ onye agharịpụrụ. Osi ite eze sịrị na ọ hụrụ na nrọ nke ya ekete 3 nke jupụtara na achịcha chara ụcha nke o buru n'isi ya. Ekete ndị ahụ jupụtara n'ihe niile mara mma inye eze, ma anụ ufe nke eluigwe bịara tụrụsịa ihe ndị a site n'isi ya. Josef wee kọwara onye osi ite ahụ na ekete 3 ahụ pụtakwara ụbọchị 3. Mgbe mkpụrụ ụbọchị 3 ga-agasị, Fero ga-akwụgbu ya. Mgbe ahụ anụ ufe nke eluigwe ga-erikwa anụ arụ ya. Ụmụnne m na ụmụnna m, mgbe abalị 3 gasịrị, ọ bụrụ ememe ncheta ọmụmụ Fero. N'ụbọchị ahụ, o weghachiri onye obu ihe ọṅụṅụ ya n'ọrụ ya, ma kwụgbuokwa onye osi ite ya, dịka Josef kọwara na ọ ga-eme. Ma ihe kpatara akụkọ a niile abụghị ịgwa anyị ihe ndị mere n'oge ahụ. Ihe kpatara akụkọ a bụ ime ka anyị mara na tutu onye obu ihe ọṅụṅụ nke eze alaghachi n'obu eze ịrụ ọrụ ya, Josef rịọrọ ya sị, biko chetakwa m mgbe ị laghachiri n'ebe ahụ, n'ihi na o nweghị ihe ọbụla nke m mejọrọ nke ejiri tinye m n'ebe a. Emeghị m ihe ọbụla nke kwesịrị iji tinye m n'ụlọ mkpọrọ. Akwụkwọ nsọ gwakwara anyị na mgbe obu ihe ọṅụṅụ ahụ laghachiri n'ọrụ ya, ka anyị lee ya n'akwụkwọ nsọ anyị n'ahịrị nke 23 nke isi nke 40 ebe anyị gụrụ. Ọ sị, ma onye isi ndị obu ihe ọṅụṅụ echetaghị Josef, kama o chezọrọ ya. Ihe mere onye isi ndị obu ihe ọṅụṅụ ahụ jiri chezọọ Josef ka anyị na-amaghị. Ma nke a doro anyị anya, ọ bụghị n'ihi na uche ya agaghị na ya. Eleghị anya ọ kpachara anya mee nke a. Eleghị anya ọ chọrọ gị icheta ihe ndị gara aga na ndụ ya. Eleghị anya o chere na ọ bụrụ na ya kwuo maka ịtọhapụ Josef, Fero ga-eche na ya akwadoghị iwu nke ịchị eze ya. Ya mere akwụkwọ nsọ sịrị na obu ihe ọṅụṅụ ahụ akpọtaghị aha Josef n'ala eze ahụ ruokwa ihe ruru afọ 2. Akụkọ a bụ ngosi nke ihe na-eso ya nke Chineke mere na ndụ Josef na mkpọrọ nke echekwara m na nke a bụ ihe ncheta nye anyị niile na enwere uru ndị dị n'ihe ike ndị anyị na-agabiga. Dịka anyị na-ele Josef anya n'ọnọdụ a nke ọ na-agabiga, anyị na-amụta site na ya na Chineke nwere ebumnobi nye onye ọbụla n'ime anyị. A ga-enwe oge nke ịnọ n'ime ụlọ mkpọrọ, a ga-enwe nsogbu dị iche iche, ihe ike, nakwa n'ime ọnọdụ ndị a niile Chineke chọrọ ịkụziri anyị ihe. Ọ chọkwara ka anyị mụta ihe. Ọ ga-adịrị anyị mfe ikwu dịka anyị na-eme mgbe anyị nwere nsogbu, o gịnị mere o ji bụrụ m onwe m? Gịnị mere o ji bụrụ ugbu a? Gịnị mere o ji bụrụ nke a? Gịnị mere Chineke ji ekwenye ka ihe dị otu a bịa na ndụ m? Aga m achọ iwere oge ole na ole nke ndị anyị nwere ugbu a wepụtasịa ụfọdụ ụkpụrụ ndị ga-enyere anyị aka site n'akụkụ akwụkwọ nsọ nke a. Ha ga-enyere anyị aka ọ bụghị naanị na nsogbu anyị dịka ndị jikọtara aka ọnụ, dịka ndị nke Kraịst, dịka ezinụlọ nke Chineke, kama ha ga-enyere anyị aka na ndụ anyị niile n'otu n'otu. Apụghị m ịkọwacha ụdị agbamume nke anyị pụrụ inweta
n'ebe anyị gụrụ n'okwu Chineke. Apụghị m ịkọwa ka o si dị ukwuu gbagba m ume nke ọ bụrụ onye m onwe m ọbụnadị n'ụbọchị ndị a. Ya mere aga m agwa anyị okwu na nkenke banyere uru ndị dị na ihe ike, uru ndị anyị pụrụ inweta site n'oge mmekpa ahụ. Na mbụ, nsogbu na-eweta ohere dị ukwuu karịa. Chineke na-enye anyị nsogbu ọtụtụ oge ka o site n'ime ya weta anyị ohere ndị dị ukwuu karịa. Anyị onwe anyị kwa dịka ụmụ Chineke kwesịrị ịmụta ka esi elezi anya maka uru ndị dị na nsogbu anyị. Ọ dị mmasị na e nwere akụkụ nke agba ọhụrụ nke anyị kpọrọ ozi ndị sitere n'ụlọ mkpọrọ, n'ihi na Pọl dere ha nye ndị mmadụ nakwa ndị ụlọ nzukọ dị iche iche site na mkpọrọ na Rom. Akwụkwọ Mkpughe nke bụworo ngọzi dị ukwuu nye anyị niile, nke kọwakwara ihe niile dị n'iru ka onye ozi Jọn dere mgbe ọ nọrọ na mkpọrọ na-agwa etiti. Ọ bụkwara na mkpọrọ ka John Bunyan hụrụ ihe ahụ nke ghọrọ akụkụ dị ukwuu taa nke a na-akpọ Pilgrim's Progress, ma ọ bụ ọganiru nke onye iche. Ọtụtụ oge ihe ndị dị ukwuu na-eme n'ụlọ mkpọrọ. Ọtụtụ oge ihe ndị dị ukwuu, ihe ndị pụkwara ịgba ume na-esite n'ụlọ mkpọrọ apụta. Josef ga-amụtakwa na nwapụta ya n'ụlọ mkpọrọ na Chineke echezọghị ya, nakwa na Chineke na-ahụ ya site na amara ya. Ọ bụ mgbe ọ nọrọ n'ụlọ mkpọrọ ka Chineke mere ka ya na nwoke ahụ onye ga-abụ onye inye aka ya na ndụ zute, onye ahụ nke ga-abụ isi mmezu nke nrọ ya na nwata. Echetara m ịnụ ka Charles Colson na-ekwu n'ọgbakọ oriri nke Evangelical Association mgbe ọ chọrọ imechi okwu dị ka ọ na-eme n'ọtụtụ okwu ya mmalite na mgbe e wepụtara ya na mkpọrọ. O mechiri otu n'ime agba akwụkwọ ya site n'ikwu na ụbọchị m ndị dị ala karịsịa dịka onye nke Kraịst jupụtara n'uru karịa ụbọchị niile nke ebube ndị m gabigara n'obi ọchịchị mba Amerịka nke a na-akpọ White House. N'ihi na mkpọrọ ka ọ matara Chineke, ọ bụkwa n'ụlọ mkpọrọ ka ọ malitere isoro ya jee ije. Ọ mụtakwara uru nke mmekọ nakwa ibe otu ya na ndị ọzọ n'ime Kraịst. Ụmụnne m na ụmụnna m, oge ụfọdụ nke a bụ ihe dị mkpa na ndụ anyị. Nsogbu dị mkpa na ndụ anyị oge ụfọdụ, n'ihi na Chineke na-eji nsogbu rọpụtara anyị ohere ndị dị elu karịa ohere ndị ọzọ ndị ọ bụ mmasị ya ka anyị nwee, ohere nke ịmụta ụfọdụ ihe ndị dị oke mkpa. Ihe nke abụọ nke m hụtaworo n'akụkụ akwụkwọ nsọ banyere nsogbu bụ nke a: nsogbu na-ewulu ntozu oke anyị n'ime mmụọ. Nsogbu pụrụ ime ka anyị dị mma karịa ma ọ bụrụ na anyị ekwenyeghị ka ha mee anyị ka anyị nwee obi ilu. Ewepụ onye nwe anyị n'onwe ya, enweghị onye ọbụla ọzọ nke m maara onye emejọrọ karịa Josef. Ọ pụtara ihe dị ka onye emejọrọ ọtụtụ oge. O rubere nna ya isi wee site n'ụlọ jee ịchụ ụmụnne ya na Shekem, site na Shekem jee ruo Dotan. Ma gịnị ka eji kwụọ ya ụgwọ ọlụ? Ihe eji kwụọ ya ụgwọ ọlụ bụ na e tinyere ya n'ime olulu. Ọ bụghịkwa naanị nke a, mgbe a gụpụtara ya, ọ bụ naanị maka iresi ya ndị njem ndị na-atụ mgbere ahịa ndị ohu ka ere ya resi ya ndị mba Ijipt. O kwesịrị Chineke ntụkwasị obi wee chekwaa ịdị ọcha ya na ezi omume ya. Gịnị bụ ụgwọ ọlụ nke o nwetara? Ụgwọ ọlụ nke o nwetara bụ nwunye Pọtifa ibo ya ebubo ụgha nke durukwara ya banye n'ime ụlọ mkpọrọ. N'ime ụlọ mkpọrọ, ọ kọwara nrọ nke mmadụ abụọ. Otu n'ime ha onye nwetara ezi ihe nke mara mma nke ukwuu, onye nwetara mbuli elu, onye kwekwara ya nkwa na ọ ga-echeta ya. Ma akwụkwọ nsọ gwara anyị na mgbe nwoke ahụ laghachiri n'obi eze, o chezọrọ Josef. O nyere obu ihe ọṅụṅụ ahụ aka, ma nwoke ahụ chezọrọ ya n'afọ abụọ niile. Ọ dịrị ka n'agbanyeghị ihe ọbụla nke Josef mere, n'agbanyeghị ka o siri dị mma, n'agbanyeghị ka o si kwesị ntụkwasị obi, ihe niile nke ọ na-enweta bụrụ naanị ihe mgbu nakwa ihe ụfụ. Ma dịka ị na-achọpụta na onweghị ihe ọbụla nke na-egosi na Josef mere ntamu, n'ahịrị nke 15 ọ kọwara onye obu ihe ọṅụṅụ ahụ mmejọ ihe ndị emejọrọ ya, ma ọ bụghị ntamu. Ọ bụrụ naanị nkọwa nke ihe ndị mere na ndụ ya, kama ọ ga-enwe obi elu megide Chineke. Josef kwenyere ka Chineke were nwapụta mee ya onye dị mma karịa, onye nwere nghọta karịa, onye tosuru oke karịa. Dịka ị na-eleghachi anya na ndụ Josef, ọ bụghị ihe dị ike ịghọta na elega anya. O nwere ndụ dị nro dịka nke nwata. Mgbe ụmụnne ya pụrụ ịrụ ọrụ, Josef nọrọ na-agagharị n'ụlọ n'uwe mwụda ya dị ọcha, uwe mwụda ya nke nwere ọtụtụ aka. Ha nọrọ na ndọgbu n'ọlụ ebe Josef nara ebi ndụ dịka eze. Ọ bụrụ na Chineke ga-eji Josef jee ozi
ọ ga-eme ka ọ bụrụ onye dị ike, onye nwere agbamume. Ọ ga-eme ka ọ dị na njikere ịbụ onye isi ọchịchị nke Ijipt mgbe a ga-enwe ụwụ na mba ụwa niile. Ọrụ nke ga-achịkwa mmadụ onye dị ike. David kwukwara maka ụzọ a nke ime ka mmadụ bụrụ onye dị ike n'akwụkwọ Abụọma isi 105 malite n'ahịrị nke 17 ruo na nke 18. Anyị gụrụ okwu ndị a banyere Josef, na Chineke zipụrụ otu nwoke n'iru ha, Josef, onye rere n'Ijipt dịka ohu. Ha kere okwu ya eriri ma tinyekwa ya n'igwe. Ụfọdụ ihe ọgụgụ tụgharịrị okwu nke ikpeazụ ahụ otu a. Ha sịrị na mkpụrụ obi ya banyere n'igwe, ma ọ bụ na mkpụrụ obi ya ghọrọ igwe. Otu ihe nkọwa nke asụ bekee ochie m gụrụ n'izu a siri otu a kwuo ya. Ọ sị na igwe banyere na mkpụrụ obi ya. Ị hụrụ ya na ọ bụghị na mkpụrụ obi ya banyere n'igwe, kama na igwe banyere na mkpụrụ obi ya. Mgbe Josef sitere na mkpọrọ pụta, emere ka obi ya dị ike dịka igwe. Ọ bụrụ onye jupụtara na amamihe, onye jupụtara na agbamume, nakwa onye nwere mkpebi siri ike. Ọ nara eme omume ka onye a mụrụ ịbụ onye ndu. Mgbe ọ rigoro n'ọchịchị n'Ijipt, o duru mba na-abụghị obodo ya gabiga oge ọnwụ na-enweghị mgbe ọbụla ha biliri megide ya. Ọ dịrị na njikere maka oge ihe ike nke ụnwa ahụ, n'ihi na ọ nwapụtawo ihe ike nke ụlọ mkpọrọ. Chineke chọrọ ndị nsọ, ndị obi ha siri ike ka igwe taa. Ụzọ igwe ga-eji banye n'obi anyị bụ naanị mgbe Chineke kwenyere ka anyị gabiga ahụhụ na ihe ụfụ nwa mgbe nta, nakwa nsogbu ndị dị ike niile anyị. Chineke wee mee ka anyị dị ike site na ihe ndị a. Akwụkwọ nsọ kwuru ya otu a. Nke a bụ site n'akwụkwọ ndị Hibru isi 12 ahịrị nke 11. Ọ sị ozizi niile site n'inye ahụhụ na dịka ihe na-adịghị eweta ọṅụ n'oge dị ugbu a, kama mwute, ma emesịa ọ na-enyeghachi ndị ahụ ewuru ya nwapụta ha mkpụrụ nke dị n'udo, bụ mkpụrụ nke ezi omume. Haleluya! Elega anya, ekwesịrị m ikwu okwu ugbu a n'ebe a na ihe nke a nke bụ ike site n'ahụ na nsogbu ka a na-eji egwu egwu taa, site n'ozizi ọganiru nakwa ozizi akụnụba nke jupụtara ebe niile taa, karịsịa n'igwe onyonyo nke ndị nke Kraịst nwe, nakwa n'igwe mgbasa ozi redio nke ndị nke Kraịst. Ihe a na-akụzi bụ na ị bụrụ onye nke Kraịst, Chineke chọrọ ka ihe niile gaziere gị na-enweghị nsogbu ọbụla. Na ọ bụ ebumnobi Chineke ka ihe niile na-agara gị ziriri were mgbe ị were ndụ gị nye Kraịst. Enwere m otu akụkọ nke onye dere ya bụ Florence Bowl, nke a kpọrọ Chineke chọrọ ka ịbụ ọgaranya nakwa ozizi ndị ọzọ dị ụtọ na ntị. N'akwụkwọ ahụ o kwuru okwu a nke nwere uru dị ukwuu. Ọ sịrị, nduhie nke dị n'ozizi ọganiru akụnụba dị aghụghọ. Ọ na-ada dịka ihe jupụtara na mmụọ nsọ, na anya apụghị inwe ọrịa ma ọ bụ daa ogbenye mgbe anyị tụkwasịrị Chineke obi, na Chineke ga-akwụkwọ anyị ụgwọ n'ihi okwukwe na onyinye na ịdị mma site n'ime ka anyị bụ ọgaranya n'ihe nkọta. Ma nke a bụrụ ozizi nke nzukọ Kraịst jiri malite site n'aka ndị nna nke nzukọ ochie. Ọ bụghịkwa ozizi nke ndị inyom okwukwe ndị mere ka nzukọ Kraịst na mba dị iche iche nweta ntute ndị anyị nụrụ mgbe anyị na-aga n'iru ịchụso ihe nzuzu ndị a niile. O dere sị, anyị ga-aga n'iru ịdị ka ndị nke Kraịst ndị na-etozughị oke. Inweta ihe niile anyị chọrọ agaghị eme ka anyị bụrụ ndị agha nke Kraịst. Anyị nwere ike yiri uwe adụrụ adụ nke ejiri ọlaedo chọọ mma, ma anyị agaghị aka adị ike karịa ụmụaka ndị ụkwụ ha dị n'ime akpụkpọ ụkwụ nna ha, ndị na-ebukwa egbe ejiri osisi pịa. Ọ bụrụ na anyị elezighị anya nke ọma, ozizi ọganiru akụ na ụba agaghị ekwenye ka ndị nke Kraịst tozuo oke bụrụ nzukọ Kraịst obi siri ike, kama ọ ga-eme ka arụ Kraịst bụrụ ọgbakọ na-adịghị ike n'ime mmụọ. Nke ahụ bụ eziokwu nke dị n'akwụkwọ nsọ. O nweghị ebe ọbụla nke akwụkwọ nsọ gwara anyị na anyị ga-esite na nwata toruo n'agadi na-enweghị nsogbu ọbụla n'ụzọ. Oge ụfọdụ nsogbu bụ onyinye sitere n'aka Chineke maka ime ka anyị dị ike, itinye igwe n'obi anyị. Ọ dịghị mmasị na anyị na-agbalị nyere ndị ọzọ aka n'oge ihe ike ha, ma ọ bụrụkwa na anyị enweghị mkpachara anya, anyị na-emebi ụkpụrụ Chineke tụrụ maka ntozu oke ha. Ọ bụrụ na Ruben mezuru ihe o buru n'obi banyere iwepụta Josef site n'olulu, kpọghachikwara ya nna ya, ọ gaara eme ka Josef ghara ịbịazu n'ụkpụrụ Chineke nwere banyere ndụ ya. Ọ bụrụ na Pọtifa zọpụtara Josef site n'ahụ nke ụlọ mkpọrọ mgbe nwunye ya boro ya ebubo ụgha, Josef agaraghị ezute nwoke ahụ nke Chineke jiri bulie ya elu. Nsogbu ndị a bụrụ ụzọ Chineke jiri mee ka o site n'ebe ọ nọ rute n'ebe Chineke chọrọ ka ọ nọrọ. Sitekwa na nke a, o mere ka obi Josef bụrụ igwe, ka o nwee ike merie ihe niile ndị ga-ama ya aka n'iru n'oge na-abịa. Nsogbu
na-ewulite ntozu oke. Nke atọ, na mgbe nsogbu bịara, ọ na-anwapụta ịdị ọcha n'obi. Agwa anyị ọ bụrụ na o ziri ezi, ọnọdụ dị iche iche anyị ndị anyị na-ahụta onwe anyị adịghị emebi ya. Ọ bụghị eziokwu. Ọ bụrụ na anyị nwere agwa ma ọ bụ omume nke ezi omume, ọnọdụ anyị dị iche iche ndị anyị na-ahụta onwe anyị n'ime ha apụghị imebi ya. Enwere ọtụtụ nghọtahie banyere nke ahụ. Maka ngwa gị otu ihe, Josef bụrụ nwoke onye nwere omume dị mma. Onweghị ihe nke na-egosipụta agwa anyị karịa ụzọ anyị si ezụta ihe ike. Ọtụtụ oge anyị na-eche na agwa bụ aha, mgbe e nwere ihe dị iche. Aha bụ ihe ndị ọzọ na-eche na anyị bụ, mana agwa bụ ihe anyị bụ n'ezie. Aha bụ ihe ndị mmadụ chere na ọ bụ ihe ịbụ. Agwa bụ ihe Chineke maara na ọ bụ ihe ịbụ. Aha bụ ihe a na-ede n'ile mgbe mmadụ nwụrụ. Agwa bụ ihe ndị mmụọ ozi na-ekwu banyere gị n'iru oche eze Chineke. Agwa adịghị agbanwe mgbe ọnọdụ gbanwere, n'ihi na nsogbu na-egosi ịdị ọcha nke dị n'obi anyị. Haleluya. Ana m anụ ka ndị mmadụ na-ekwu oge ụfọdụ, ọ bụ ọnọdụ m mere ka m dị otu a. Ọ bụghị eziokwu. Ọnọdụ ahụ, ihe naanị o mere bụ na o kpughere onye bụ n'ezie. Mgbe anyị chere ihe ike nke ndụ iru, ọ bụ ohere dị ukwuu nye Chineke maka igosipụta ịdị ọcha nke agwa anyị n'iru ndị ọzọ. Ka Chineke nyere anyị aka dịka anyị na-aga n'iru ịtụgharị uche n'okwu ndị a, ka o werekwa ya lụọ ọlụ nke mmazụ na ndụ anyị n'aha Jizọs. Amen. Ka ngọzi Chineke bara gị ụba, gị onye nyere anyị ohere iwetara gị okwu Chineke taa. Ekwenyere m na onye nwe site n'okwu ya wee gọzie gị. Otu onye enyemaka na onye ndu anyị nwere n'oge ahụhụ ma ọ bụ n'oge nke ihe isi ike nke ụwa bụ naanị Jizọs Kraịst. Ọ bụrụ na ịnabatabeghị ya n'ime ndụ gị dịka onye nwe gị na onye nzọpụta gị, ugbu a bụ ohere ọma iji wee mee ya. Ọ bụrụkwa na imewo mkpebi maka nke a, soro mkpe ekpere a. Nna anyị nke bi n'eluigwe, ekwenyere m n'ime obi m na Jizọs bụ ọkpara gị, onye bịakwara ma nwụọ ọnwụ n'ihi mmehie m. Ana m arịọ gị ugbu a ka ị gbaghara mmehie m niile. Ana m ekwupụtakwa Kraịst ugbu a dịka onye nwe m na onye nzọpụta m. N'aha Jizọs ka m na-arịọ nke a. Amen. Ọ bụrụ na ị kpere ekpere a, ọ ga-amasị m ka ị chọọ nzukọ Kraịst ndị kwere na Kraịst na n'okwu Chineke. Ha ga-emekwa ka ị mara ihe ndị ọzọ nke ị kwesịrị ime maka ito eto na Kraịst. Ọ bụrụkwa na nkụzi ihe a gọziri gị, ọ ga-amasịkwa m ka ị nọnyere anyị na agba nke abụọ ya. Dịka ị na-eme nke a, ka ike na amara Chineke bara n'ụba n'aha Jizọs. Amen. Ekele dịrị gị, gị onye nyere anyị ohere ịnọnyere gị n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Ọ bụrụ na ị chọrọ ịkpọtụrụ anyị, ị pụrụ ime nke a site n'ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-806-502-4477. ọzọ 234-806-502-4477, maọbụ site n'izitere anyị ozi email na twr2131@yahoo.fr, maọbụkwanụ site n'idetara anyị akwụkwọ ozi n'olu ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540, Aba, Abia Steeti nke Nigeria. Ka amara nke Chineke gaa n'iru n'ịba ụba nye gị n'aha Jizọs. Amen.